Ibain, o mekwen. Nene Eriko wine. Eriko, give an you. Enugwu-Ukwu no more. Ịma na ha ghọtara aba anwa na-etu. Aghọtara, kọwala ha. Oke ọhịa ogwu dunia ịba anya ịma na wee bụ ọfụma ọmakacha ya. Malie ga-amalie. Ahụ onye na-achọcha onye. Yes. Ọkwa iwu nwa leti year 3. Ụmụ ọkpara. Yes. Ama m mgbe ọ na-alụrụ ide ọlụ. Ọ come. Ọ na-agba afịa material. Nwaanyị izizi gbara 504. Na-ekwusi ike. Nwaanyị maara ife dị very smart. Yes. Wee mụta gị nwa. Amanụ m unu nchanye. Eziokwu. Ịdị na nwata wee bee ego. Yes. Eriko. Ma na-ekwu na gịnị ka ọwụ gịnị. Yes. Maka amara ihe onye nọ na ya. Ihe onye amara. Ọ na-ekwusi okwu. Eziokwu. So n'onye ka na-ekwu. Eriko. Ọ gbanwe ọkpọ Enugwu. Kwụsịrị ike. So na onye ọghọtara ya. Amamihe ọ na-aka aka. Onye amara nke osi. Na-asị ọgwụgwụ Enugwu-Ukwu si eje. Nna usi Enugwu-Ukwu. Amalụ m ụlọ. Nno. Eriko, ike aka dị gị, agbala anyị obere ego. Yes. Kedu ka n'egwu ka igba egwu. Ka njegbe ka ọ ga-echenji n'egwu. Yes, gbalụ m nke. Yes. Hey. Ọ kọme. Eriko nwanyị. Nọ ji nwayọ. Ọ kọme. Ọhịa ogwu. Eriko. Amakwa na ịmụrụ nyanwụ kamera abụ. Amakwa na ịgụrụ ya n'akwụkwọ. Ihe agwa. Amakwa na ịgụrụ ya n'akwụkwọ. Amakwa mmadụ oni na sponsor na Nigeria. Enwere idea. Eriko. Muna m ịmakwa na ha gbara na ihe akwụkwọ salary ha. Ama mmadụ onye na-akwụ salary. Isikwa ike. Thank you. Yes. Ọkpụ Enugwu-Ukwu na-edu. Enugwu-Ukwu na-edu. Ya dịsie m ike. Mama. Then Dr. Kenneth, the last question on June. Then here, the dog, I can buy can help me buy. Can help me buy. Oh yeah. Ọkụtala ọkwe, onye akụta ọkwe. Enugwu. Ekene ya na-eme gị. Ekene ụmụ ọkpụ Enugwu. Ada akụja. Anya na-akụja. Ọbarụ. Hey! Yaba na-egwu.
ebidogo already. Ntị na party ebidogo. Oh, come here. Yes, sir. Arabanco. Man, the DJ in the house. Oh yeah. That's it. No competition. Gomba. No competition. Yes. No competition. Not here, naturally. Enugwu. Anya ebido sie. Canada is in the house. Nke na onwe. Do ebe anya kwa. Enugwu ekene mu. AEI ekene mu. Unu na-eme mma. Long live AEI. Onye nwa go do na thank God for joining us. Thank you. Enyi. Also. Ekene gị. No. Look at the party here, man. Then I you ever. Yes, sir. I'm looking at my Yes, sir. Yes, sir. Thank you. Look at our wife here. Go, Cara. They are just pretending on you first. I ain't gonna call here. Doc, I can
ekene gị nnọọ ọgọ ezigbo ọgọ ị na-anụtala anyị nwaanyị anyị ọfụma nnọọ ọ na-emete gị mma adịghị ụzọ ka eke ime ọ na-enete gị nnọọ gị nwa na-enetekwa ya ọnya ọkpụ Enugwu nnọọ ugogbe eyibo ekene gị ọfọsọla eziokwu ọfọ ebuka na-eme yes ọfọ ebuka na-eme obi aṅụrị ọha dị nye ọgwụ transfọm ọzọ na-eje ọgwụ transfọm ọ nabụrụ ekele gị nnọọ yes